di pẹ̀lú àìlọ́ ọ̀rọ̀ ìjà lọ́dọ̀ yẹn. Àwọn ọmọ ń sọ akéde abọ́kẹ́ àlà wọn nẹ akéde wọ́n ń sọ wọ́n sọ rápùnàrà mú wọ́n ń sọ ojú wọn nìkan bí ìrẹ̀dá lọ wọ́n ń sọ fún wọn ìgbàlá lórí bí wọ́n ń sọ wọn ìnà bí èébì náà fi sọ wọ́n ń sọ bàbá wọn ìyá tó yí mẹ́ wọ́n ń sọ wọn ìyá tó yí mẹ́ agbógbó dàmú wa wọ́n ń sọ ụbọchị niile nwaanyị na-ebe akwa wọ́n ń sọ everyday nwaanyị na-ebe akwa wọ́n ń sọ ihe ebe akwa mụwara mụfere nwa wọ́n ń sọ olu ole n'otu ụbọchị wọ́n ń sọ nwaanyị a na-aga ya wọ́n ń sọ nwaanyị apụtala ụzọ hụ chọọchị wọ́n ń sọ ndị chọọchị abụ ya nwaanyị wọ́n ń sọ nwaanyị bụkọ aba mkparị wọ́n ń sọ nwaanyị makwa gemi idiri wọ́n ń sọ nwaanyị gemi idiri ibu mgbede nwa wọ́n ń sọ ike ndị chọọchị anyị ọnwa nnọ wọ́n ń sọ ọ na-erere lati ise ị ga-adị n'ime wọ́n ń sọ nwaanyị awụli elu tie brezalọd wọ́n ń sọ laruo elu ụlọ kpọrọ di ya wọ́n ń sọ ihe ekpere nsọ ga-ebe chọọchị ma nsọ wọ́n ń sọ ụbọchị ụka wee riele wọ́n ń sọ nwaanyị asacha ọgala chọọchị wọ́n ń sọ ya bụ onye isi ụlọ ụka wọ́n ń sọ ya si nwaanyị bụrụ ntị gị aka wọ́n ń sọ n'ime ụlọ chọọchị ka ị ga-ekpe ekpere wọ́n ń sọ nwaanyị mụgo gị na-ele ime ụlọ wọ́n ń sọ ọ bụrụ na iyi ganụ yifo ganụ wọ́n ń sọ iyi pati yifo pati wọ́n ń sọ ọkpalelu bedi na-ekpere m ekpere wọ́n ń sọ nwaanyị mụgo egbochikwala ụzọ wọ́n ń sọ ka ọ dị ntị nwa nwaanyị ekwe wọ́n ń sọ ọ rụrụ na jọbọkụlọ olùdáná la jọbọ kúnlọ ẹ àmọ sọ lè jàgálí máma káwọn oníṣu ló ń kà yéèdè wọlé fẹwà ti yiri la o kakù jẹ wọn àyè lọlẹ tẹrẹ kò sì wọlé gbọdọ wọn yìí bí lè pé nílé má kọ ẹgbẹ gàmà ni ó ní lè mẹmí ẹ ọwọ mi mọ sọ wà lè mẹmí ẹ ọwọ mbali lè mú lè rí mi ẹ. Kéyìí àgàlà bọ́nsọ̀ wáyà lọ́lọ́lọ́ lọ́bí ló jẹ̀wé jìjẹ bọ́nsọ̀ wáyà ìgbàlá jẹ́lẹ̀ ọ̀pá àkúrì bọ́nsọ̀ ìmọ̀ràn tí a bá ní ẹ̀yẹ náà kúrì bọ́nsọ̀ wáyà ìbìràlí máa dá dúró lùrì bọ́nsọ̀ kéwòn lùrì kéyìí ní iṣẹ́ àpà bọ́nsọ̀ láwùjọ làbẹ́ mi ti làbẹ́ bọ́nsọ̀ olùwọlé ní ìlàjọ́pọ̀ kọlọ́ọ̀kù bọ́nsọ̀ èyí tó sọ ní ìdàgálí máa bà bọ́nsọ̀ wáyà ìwòlá Mọ̀nsọ̀ káwọn oníṣu ló kà. Kéde wèrè fàájì yìí là ó. Àkùjẹ wọn ni mọ̀nsọ̀ òtún ìjẹ fún ẹ̀. Mọ̀nsọ̀lá fúnalamu. Mọ̀nsọ̀lá fúnalamu. Yọ pàpà. Sáré kéde mílà. Yọ pàpà. Àwọn ya iwu mọ́tọ́lá àgẹ̀jẹ̀ tu kọ́lọ̀. Lọ́dún ètò ẹ̀yà rán wa. Awa yóò kú tí yà fún yàrá. Pọ́fẹ́tì sí àzùrù mọ́tò bíadúwọ́ ní Èkóbò. Àjẹmọ́ ni wòlé akẹ́lẹ́ ìsèyí ẹ̀gẹ́dẹ̀ pàm rúmẹ́tì ẹ̀chẹ́jì ẹ̀. Onye ọ̀gá ọ̀nà m ukwu. Igbo State, the whole world. Ọ̀la tó pàdé òjò ìwò onye. Ọ na-ezu ohi, ọ na-ama aja, ọ na-eme ihe mmadụ. Ọ na-eme ihe ziri ezi. Olee onye o jikwara aka ụjọ? Ọkụ ịmasị onye a na-akpọ ihe ọ na-eme. Ụmụnnem, ezi aha ego, ihe anyị n'ọrụ gị ha mere ihe ji mara dịka ebe ihe ọrụ pụta. Ọga m. Ọkụ ịmasị onye a na-akpọ nwere ihe ọ na-eme ooo. Ụmụnnem, ezi aha ego, ihe anyị n'ọrụ gị ha mere ihe ji mara dịka ebe ihe ọrụ pụta. Ọkụ n'ala Igbo ndị mmadụ ekwuwe n'ọkụ anya na. Ọkụ n'ala Igbo ndị mmadụ ekwuwe n'ọkụ anya na. Ọkụ n'ala Igbo ndị mmadụ ekwuwe n'ọkụ anya na. Nye
Gize okolo wa ya gbare na no anyo. Ozo to na igwe de ma le guwe na ko anyona o. Agoda igwe de ma le guwe na ko anyona o. Agoda igwe de ma le guwe na ko anyona o. Gize okolo wa ya gbare na no anyo. Watch your window, the lava. I think I want to turn around. Whatever make you do. You know, she will get one. Why is it real? I'm one. All right, speaker, he was said to have chief. Or Dr.
Over one year. Oh, young on them. He must go young one will not be sorry. Oh, young one will not be Kachuku. Mmuo Nso. But Jesus would be the arrest. He may just have a Paul. Saturday, 13th of December. On the many day, our Nwamma make a name for you. You don't worry. You guys, you man, guys, you could never know your name. Why, when you want to mother. That's my corner. Daddy, never know your boy, your job. How will I get for your boy? See, I'm not going to buy her. Or be a YouTube minutes of your power. Oh, your women, you like that. Adolo para oyo mo si adiwo nena belu. Yenti. Adolo puso wona mana bele yeti echeri. O si adiwo nena belu. Ide ye body free. Adi onye bore ya. Onye ba mu ya simba. Onye chọrọ wako Nwamma ya chọrọ egwu ọzọ. Yenti makoro. If I have to like yo mo e body shiki biye. Iwo ni ke na no kata de group yo na de that ya ma boy. Nwamma wo jo soro pọpụ ori egwu ino kana burugbo egwu bia na tele baka na na ka kula egwu ya kubia ani ya kubia ya ye de kwere egosi burugbo egwu la ro we adi egwu ya kporo we maso yo gbe mo onyi yo mba ala hadi mi se mo yo mba me onyi no. Ekuto Chinagrom Ohazirite Yaru mure ni moru ko Yaru mure ni moru mo Ore mbra Monkite Opa monkite Ebenike Monkite Bejo so gari la boy Osi biya ba won biya Eke.
ma ị na-ehidele. Anyị hụkwa onye ire anyị. Anyị na-ehidele o. Anyị hụkwa onye ire anyị. O nwere onye m chọrọ ikele n'ebiri anyị. Ịma na anọ m n'ebiri ndị ogbe. Ahụhụ onye ochuru, ụmụagha n'ochuru. Mana anọ m na-ejigide eji nke ogbe. Achọrọ m ikele aka ji ugo nke mbụ. Aka ji ugo nke mbụ n'Ugosilachi. Ya wụ Mmuo ndị bi nso Mmuo gbaa nkịtị na China. Obiọma Ọhaneze. Obiọma Ọhaneze. Icheku chere mba ahụ. Icheku chere mba na Gabon. Mgbe ndị eze abịara, ndị eze aweela ugo ebelaja. Aka ji ugo nke mbụ na Ugosilachi. Ugosilachi, aka ji ugo nke mbụ Ugosilachi. Ugo nwanne Ugosilachi. Mmuo Nso gbaa nkịtị na China. Obiọma Ọhaneze. Icheku chere mba na Gabon. Onye ọbụla asị anara gị oge ruru gị, Chineke narị okie. Tie ise. Ị na-etedele. Anyị hụkwa onye ire anyị. Azụ ọka. Who called the light to come to stay?